Ndewonu ndị be anyị, daalụnụ. Abịa m ka m kọọrọ unu akụkọ nwanne anyị nwaanyị. Ọ sịrị na ya na nwoke a yiri afọ ise, a na-ayizi afọ ise ahụ wee kwado jebe obodo oyibo. Ọ kwadozie jebe obodo oyibo ahụ, mgbe ọ na-achọ ịpụzi, o wee nụọ ya, ọ nụcha anya rentizieli ya ụlọ wee gaba. Ọ si na since 2013 ka ọ pụrụ ije ahụ, ya bụ afọ na-ebi ya, ọ bụ afọ 10. Asị na ọ natanuru, ọ bịa na-ezitelikweli ihe. Ọ si na o gotelie moto, mana ịmago ihe ndị ọzọ o gotechekwara moto ahụ, goo ụmụ ihe propati tinyelie n'ụlọ, wee gbakọtazie azụ. Ọ na-azị ezite si ọ na-atazi afụ na-ata afụ nya. Ọ na-asị ya kemgbe ọ ga-anata, ọ na-asị ya tinye n'ekpele na ọ gafe anata, na ọ gafe anata. Luo taa ọ natara arọ 10 ya. Ọ sizie na ọnwa gara aga anụrọkpo onuwo ozite ndị befa si afa bịa bukoli ihe niile onwe n'ụlọ ahụ, chụpụ ya na ọ na-azị anụ. Ọkwa akwanụ nwunye ọ sekwe na okwu anụrọkpo anụwo na ọ na-azị anụ. Ndị be anyị, unu ga-enye nwanne anyị ndụmọdụ ka ihe ọ ga-eme. Ọ si na ọ chọkwa ije gbaa afọ akwụkwọ, maka na ọbịa na kọlia ihe niile ya na nwanne fa nwoke yiri afọ ise wee tinyela afọ 10. Ifuru na 15 years nali ya n'iyi, 15 years nali ya n'iyi. Obodo oyibo jere, nwa ọmụrọ kịta ịmara kedu afọ na ọ dị wee mekwa oyi afọ ise wee chekwe ka di nata. Unu afụgo ihe visiting visa na-eme? Visiting visa ọnya ka o ji gaba. Ya ka m ji agwa unu, na-asị unu, ịchọọ ije ihe with visiting visa, ejenti na-emeli gị ya gwa gị ka isi ga-enweta akwụkwọ. Unu nọrụ n'obodo ma anya, nọrụ n'obodo pịkọ ọnya, nọ n'obodo mụọ ọnya, nọ n'obodo kochie, kọwarịa atụ nghọm ka o si ga-enweta akwụkwọ, ka ọ ghara ite aka. Maka ọtụtụ nọ wee na-ebe akwa alịlị ka fa bịacha obodo oyibo, jebe eje adị mma na ba na-adị mma, maka onwere good guidance, onwere onye kọwalụfa. Ọkwa obodo oyibo na-enye emelu gị visa, atụrapụ gị, ọ dịka onye eji etufuo n'ikpe afịa. Onye enwekwa akwụkwọ n'obodo oyibo, ọ na-afịakwa ezigbo arụ. O nwere kapasi aghachata ụmụ ego through black job, maọbụ ịmago konja maọbụ kedu one afasi enwetacha ego, ịmago ma ndị na-apị ihe ọpịpị, ma ndị na-agba mgbele, ịmago ma ndị na-ebugheli ihe ịmago eme ụmụ ihe dị iche iche, ma ịmago black job, ma o nwekwa ndị na-esi nri. Ụmụ nwoke panel n'ofe esibe nri, ndị ọzọ nwere akwụkwọ abịa na-eri. Ụfọdụ ijekwe na-alụ black job and ọ nara adịchalụ fizi. Ọ dị mma onye bịa ya nwee akwụkwọ. Afọ m n'ọnya ka nwanne anyị nwoke ahụ ji o jiri natago anata, maka ọ ga na-eche ka o nweta. Ya ka anyị ji asị, ilu ejenti na-emeli gị akwụkwọ, ọ bụrụ na ịma na ịma nnata, ya kochikwene gị ka esi enweta ya bụ akwụkwọ. Maka oke ochie gị, ọ bụrụ na oke ochie gị ihe dịka adụrụ ije enye gị kpoo n'oyoyo, inwe ihe niile ozugbo. Onye nyere gị inwega akwụkwọ halfway. Maka nke mbụ bụ na onye ji aka ya jebe adụrụ ada ebunye. Ọzọkwa bụ na onwe ka isi chọọ ịnụ nwaanyị ebe ahụ, amansizi gị naghachi ụlọ jee nụọ ya wee prepare wee gbagotebe. Mba, amansizi gị ị ga-anọ ebe ahụ nụọ ya. Maka na ọtụtụ ụmụ nwoke ndị ejere ya bụ adụrụ, ifụzia nwaanyị ị ga-anụ nwere akwụkwọ ka ọ wee nye gị akwụkwọ. Ihe ị ga-emezi bụ asịkwa gị na bakwa na lụọ ụlọ ka ibido ebe ahụ n'ụlọ ya na lokal gọọmenti wee bịaba. Ọ bụrụ ya ka anyị tinyekwa azụ n'okwu nwanne anyị nwaanyị, ndị bụ ụmụ nwanne di ya asị ga-abịa bukọli ihe niile chụpụ ya, si na ọda anụzi. O wee nọrọ n'alịlị, ọ sị na ọ gbazi luz since 15 years, ọ gbazia luz na ọ dị aka ọnya chịrị ụdọ kwuo. Kedu ndụmọdụ unu nwere n'aka nwanne anyị nwaanyị a? Ọ sị ọnya dị ekpo ọlụfa polisi ka ọnya tụọ fa n'alụsị. Oyi ọbịa na-ajụ m, ọnya kpọ ọlụfa polisi ka ọnya tụọ fa n'alụsị. Ifu gị ya bụ ị na-akpọ polisi, ọ sịkwa na o nwere ezigbo ihe ọ na-alụ.
unu afụghị na ọ bụ asịrị ka agbalụ nwanne anyị nwoke a. Ọ bụ asịrị. Ọkwa ifulu ịnụọ nwaanyị gị na ya nọrọ asịrị ya na-adịka ya. O nwere ihe dịka gị na nwunye gị nnọkọ n'ofu ebe. Ọkwa ifulu ndị a nakọrọ ọnụ. Ọ bụ kọndishọn. The best thing bụ ịnụọ nwaanyị gị na ya yiri gaba ebe unu ana na-aga. Unu relocate ebe ọbụla. Ọ bụgodị gị bụ ụzọ gaba. Ọma nta aka ị bịakwa kpọrọ nwunye gị ma ị nọkwata. Ịrapụ na ya na-agbalụ distant love. Ị na-agbalụ na-asịrị ya na-abaki ya. Asịrị akwa na ọ gbaa n'ilo, asịkwa na o tiri nne dị ihe. Ọzọkwa bụ ịrapụ nwunye gị n'ụlọ, ịrapụkwana ya na village house, nya ebe ụmụ nwanne gị na mama gị nọ. Ihe eje rent elie ụlọ iche. Idebi ebe mama gị na ụmụ nwanne gị nọ, faga na-anụkwa ọgụ. Eziokwu, faga na-anụ ọgụ. Ọ bụ few nwunye bụ ndị a ya na-anụ ọgụ. Maka ọkwa ifulu esemokwu nwaanyị anụta ọ na-adịkwa nechọra ndị be di na-abụ na-ataji anya na-asị na ọ na-elicha ihe nwanne anyị na onye na-anakọli ya. O nwere ike ọ dị enyekwe ndị befa ọ dị enyekwe nwunye, ma ndị be di ga-asị na onye a ga na-atụkwu ya anya ka ọ na-azacha ụlọ na-ejegbu onwe ya n'ozi. Ọhịa ga na-atụ anya ndị ọ ga na-eme. Ọ bụ kọlcha anyị imere asị na iburu ezigbo nwaanyị. Ya bụ ọ ka mma ị na-agati aka ire ntielu nwunye gị ụlọ ebe ọzọ, ma ọ bụ ọnọlụgodi be nne ya mgbe iji nata ọbịabakwa, maka nwaanyị need protection. Ịma na nwaanyị a na-eme ya enyi ha unu ma na onye di ya nwụrụ ka esi eme onye ahụ ka esi gaa na-eme nwunye gị ma ị nọrọ nso. Ịmara onye di ya nwụrụ obeluso ma di gị unu kacha nka wee nwụọ bụkwa na idifuru di gị nwụọ n'oge ịtọkwala atọ a ga-asị na ọ gị gburu. A sịra na ọ gị gburu, a ga-ebokwe gị ọzọ. A ga-ebo gị ọzọ. Sọsọ ndị na-adị free bụ gị na di gị ka nka anwụzie, ụmụ gị etolitego fa chịkapụ anya na-eme ke ndị ga-abịa megbu mama anyị fabia. Mana di gị nwụkwara n'oge ọ na-abụkwa ọkụ mmụọ. Ụmụ nwaanyị ajadu eji echetafa na ekpere. Ọ na-abụ ọkụ mmụọ anakọrọ ihe nka anakọlụ gị nke ọzọ. Ya ka o ji adị mkpa di nọlụ ndụ imedolu ndị be gị ka fasi gị ebi, maka anakọlụ nwunye gị ihe ahụ ụmụ gị ataba afụ lebo niile ilebụ abụlụ n'efu. Ọ ka mma nwaanyị ji iligo ụmụazị ya na ụmụ gị elie ihe ahụ dan ndị ọzọ elie nye ya blood ga-eli ya. Maka a sị na di na nwunye bụ ofu tụmandị ọ bụ na o ji iligo ụmụaka, o ji ụmụ nwoke, o ji ụmụ nwaanyị, o jidego ụmụaka. Nwaanyị bụ nwa ịghọtago. Ọ bụgodị ị ga-emezicha ihe niile ifu na fa tara afụ ma achọọ nwoke afụrụ. Anyị a na-akwa ekpe ekpele ka ụmụ nwoke nwụchụba ọnwụ, mba, anyị na-ekpe ekpele si ka aka nka mana ọnwụ bụ ụgwọ eji ana onye ọbụla ga-ahụ. Ụfọdụkwa nwaanyị na-ebu ụzọ ahụ. Mgbe gboo sef ọ bụ nwaanyị ejebe ịmụ nwa achịla uche n'aka. Mgbe ahụ ọpụreshọn adịrọ, onye jebe ịmụ nwa oligoligo enu ọnwụ amara ma ọ ga-apụta ma ọ ga-anwụ ebe ahụ. Kịtazi onye amụnwụrụ nwa eme ọpụreshọn kpụpụta nwa. Mana mgbe gboo ụmụ nwaanyị na-anwụgha agha n'afọ ime anwụkwara anya di kwara anya meruo uju ojekwe nụọ nwaanyị ọzọ. Nwaanyị atụrụ ime achịla uche n'aka. Ya bụ ka nwoke na-anwụkwa ka nwaanyị na-anwụ. Mana akọlụ m ụlọ akụkọ mbọsị a maka nwoke fanọ Itali chịkọlụ ihe niile chinye ndị befa akwụkwọ ya. Fanọ Itali ọ chịkọlụ ihe niile propati chinye ndị befa. Ifuru ọ na-aya arụ kịta asịsị bịa doneti, ndị befa akwụkwọ abịa doneti. Ọnya ka m na-ekwu na-asị fa na-arapụ ya ka ọ nwụọ ka fa wee nwee ike were akwụkwọ ahụ. Ọzọzi asị na nwaanyị bụ mana ejegoje nenechi asị na kidney problem, asị na a ga-edoneti ọ dịkwa mma gbakekwe n'ọya. Nwunye ya ejegokwe ka o doneti enenecha asị na ọmachịrị ma ụmụ nwanne ya nwụchi akwụkwọ fabia doneti fa abịara luo taa kedu ihe a ga-akpụ ya. Ọ ịda n'ọya ka iji gaa ma ndị fụ gị n'anya. Nke ahụ abụrụ by the way fa ga-ejisi ike je doneti elu nwanne fa ofu kidney, maka ofu ihe eji nwunye bie ndụ n'ụwa kakwa nka Chukwu meli abụọ. Onye a nwanne fa na aya arụsodo ọnụ na ike ọnwụ. Ofu onye bịa kịta doneti
ọgbakekwa ezosibe ukwu n'ala ike gaghalịbakwa. Mana unu chi akwụkwọ ya chidosie ya ike ka esi nwunye ya china nwunye ya ejego ka o doneti eche ekichego asị na na ọmachiri sikwa nwaanyị naba kịta kedu ndị ga-edone ọ fịala arụ. Ya bụ ụmụ nwanne kwesịrị flesh and blood kwesịrị ịbịa. Ọ bụrụ na fa bịara ya fa bụrụ ezigbo nwanne, fa bụrụ ezigbo nwanne nwoke ịmali ihe ji echepụta akwụkwọ chinye nwunye gị n'aka maka o jidere gị ụmụaka isi na ọ bụ nwaanyị ka ụmụ nwaanyị bụ nwa. Anyị nganata n'okwu nwanne anyị nwaanyị a kedu ihe ọ ga-eme 13 years ọ ka o bido n'isi chọba di 15 years ọ ka o bido n'isi chọbakwa di ọzọ. Hey, ka m wee nye na ọ dị 20 fa wee bido adị anya 15 ọ bụrụ ya kịta bụ 35 ọ bụrụ ya kịta bụ 30. Ụmụnne ọ bara uru ije yibe oke oyi. Anyị si kwụsịzi oyi ka anyị ṅara na omenala na ọdịnala anyị onye chọọ ịnụ di na nwaanyị ọ gwa nwanne ya nwoke gwa nwanne ya nwaanyị gwa mama ya achọkọọla ya ụmụ nwaanyị. Anyị na-eme machimeka ebe a rapụ oke ije na-anata ihe mgbawa obi. Rapụ ya jee chụbala onwe gị ego jee gbabala onwe gị mbọ ịchụ ịnụ nwaanyị ikwuo onye ọbụla kwụsị oyi maka ị na-ayọ oyi ị ga-enweta mgbawa obi ị ga-enweta afọ ime ị ga-ejekwa wepụ ya ọnya bụ na igbugokwe mmadụ. Ya ka Chukwu jisisi onye akwa n'iko do not fornicate, do not commit adultery. Anyị bụ Igbo klas na-akọndem kwu ya maka ndị ọgbara ọfụ bịaziri si mba anyị ga-eji aka anyị chọọ anyị ga na-ayụ na-eme ihe nupụrụ Chukwu isi kamgbe ahụ anyị nupụrụ Chukwu isi unu ọ dịgokwenu mma ọ dị mma ka unu si wee disobey God kwuru okwu unu chee na unu karịrị Chukwu unu karịrị Chukwu maali na ọghọm dị na ya dịtụ ụmụ wee sisi emenie unu si na unu ga-emie unu ekwesịrị imie unu bido taa kwụsị ya ndị megoli eme kwụsịzi anya ka Chukwu gọzie unu klinie unu jee gbaba mbọ rapụ iyi oyi rapụ ime premarital sex rapụ friend to marry nwa a na-asị ka enyocheche tupu anụba o nwere ihe a na-enyochapụta na oke isi afọ ise ọ bụ obele ihe nwa amụrụ afọ ise ọ bụgoro papa mmadụ fa wee yicha anya mgbe ahụ o kwesịrị ịmụta ya ka o sizi rapụzi anya kịta wee mazia na ọ bụrụ ihe maka na ọ nọzi obodo oyibo. Ịnọziala obodo oyibo gịnị mee? Kedu ihe ijire wee kpọlịa kedu ihe ijire wee kpọlịa gaba? O nwee ndị mma mee visiting visa mee nke nwunye ọnụ fancha muvuo ọ bụrụ ọsọ work visa ya na student visa ka eji emuvu family. O nwee ndị mma mee visiting visa ahụ mee ya na nwunye ofe muvu. Ọ bụrụ na ị maala na iji visiting visa aga dishon ịmụtago ụmụ 3 ma 2 ịnọbazi anaghị ana ị na-ese ndilife ego fa na eme na-adị ọcha na-eli ihe. Ọ bụrụ na ịnụ nwaanyị debe ọka mụrụ nwa ịnụgokwala ụmụ nwoke boys nwaanyị eziokwu ka m na-agwakwa ịnụgolu boys nwaanyị maka imiti ọp ọtụtụ ndị bịala obodo oyibo with visiting visa femitire ọp nwa akwụkwọ kpataba ego ihe sendrel nwunye gị ego ọfụma ka o wee na-eme ka ụmụ nwaanyị bi ihe ọ ga-eme bụ onye anya n'iru na-azụ ọgbabanị n'ilo ya bụ na ịnụọlụ ụmụ boys nwaanyị. Ụfọdụ kwa ọ bụrụ na ị na-ebunetekwa ego ahụ ọfụma nnọọ na-emetekwa ya ọfụma ụfọdụ bụ afọ juma akpụ ose ejune ọ ga-abụ o jekwa si na ihe na-atazi nchara ka o jee chọọ ihe ọ ga-atụ mmanụ ka o jee tụọ mmanụ ka ọ tụọ ya ọ bụrụ ya so iluo ịnataba ọsịsọ ilu obodo oyibo gbaa ego gị ọsọ nataba ma ọ bụ otebe aka ma elie akwụkwọ ya sokwutebe gị ebe ahụ. A sị na di na nwunye bụ ofu unu eseparate onye nọrọ ebe onye anọ onye ọbụla nọ ebe onye nọrọ ebe ọ bụ kọndishọn ọ bụrụ ihe mara mma maka ndị ochie ejiri family reunion egwuri egwu family na-anọ tugeda akpakọ alụ ọnụ azụkọ ụmụaka ọnụ. Unu kwesịrị ịnọ tugeda papa na mama onye a na-azụ unu tụkọ aka nke na-eme isi ike unu mmemi na-enye ọ bụrụ onye mara unu na-agba ejikọ aka ọnụ wee na-akụziri o mekele isi ike unu na-abụ ga-ejide ya gba anya na tebụl tibie ihe maọbụ pọnish bie onye na-aba onye a na-aba ọ bụrụkwa nke papa nke
mama na-aba ọ na-asọpọtụ ụmụaka mba ọ bụkwa na ị na-eme imekwenye ị na-emebi ụmụ gị ya bụ nwanne anyị nwaanyị a ị ga-edibenu maka na ị na-atụ n'alụsị kedu ihe ị ga-agwa alụsị ị na-akpọ polisi ọkwa ị na-akọwata na onwe ezi n'ilu uzuru ihe niile ọ bụ okwu ezigbo ọlụ ka ị na-alụ na ị na-ejezi asavụ mesin ka ị wee fụzi ebe ọlandịrị ya ọ na-eji asavụzi mesin hei Chineke ụwa nke nụnwa kedu ebe anyị du eje unu anụzi na nwaanyị debe n'ụlọ ma ị na-eje visiting visa mee nke gị mee nke ma ịkwado onwe gị prepan maka ka unu si ga-enweta akwụkwọ a na-akpọ aduro prepan ya onye ejenti kochie unu ya ihe anyị ji ekwulu ihe a bụ maka anyị na-akụzikwe maka travel unu bịaba na Igbo Class World Facebook page anyị ka unu nụlụ maka travel ọfụma unu kesa ozi ọma ka ndị na-amara amara onyelu ụfọdụ aka unu nyere anyị tọmbọb biko metụrụ na anyị aka na share button gosi na anyị akala ịfụnanya ndewonu ya gazie ise ka emesịa